Ndị be anyị bịakwanụ ka unu fụrụ ka nwoke anụnwa si wee nọrọ na live video wee gbuo nwunye ya ma gbukwazie onwe ya. Ya bụ ife abụlọkwa na obere ife. Ị na-enweta ozi anụnwa, biko nyere m aka wee na-agbasa ya, maka na ife mmụta dị na ya karịrị akarị. Ka ị were ife merụ mmadụ wee nwere akọ ka ife merụ mmadụ ghara imerụ. Wee na-akọwa na ife anụnwa mere na 14th of June 2025 na mmadụ na-aba anụnwa ị na-afụ ebe a na fa na-abụbụ di na nwunye. Ị na-anya n'ife onyonyo a, ị afụkwanụ na nke nwoke nọ na live video bifo ife anụnwa wee mee. Wee na-akọwa na afa nke nwaanyị bụkwanụ Zaria na ọ dịkwanụ 27 years, afa nke nwoke bụ Zamakos na ọ dịkwanụ 36 years. Na mmadụ na-abụ onufulu ebe a anụtegokwanụ di na nwunye aka na fa ji ụmụ na-abụ, na nwa nke izizi fa dịkwanụ 3 years, na nwa nke abụọ na-amụrụ ya n'ebe November 2024, na ya bụ nwa ya adịkwa n'ebe 7 months. Wee na-akọwa na mmadụ na-abụ onu na-afụ ebe anụnwa na anụmdi na nwunye fa na-abụbụ tigbuo zọgbuo oge ọbụla ọgụ na mgba ọgụ na mgba gbasakwanụ na ya bụ anụmdi na nwunye na fa na-abụ ekwe ha agbasa, na ọ bụ na fa na-abụ gbasacha echi niile ịfụkwa fa na-abụ ebe fa na-abụ nọkọkwara ọnụ. Wee na-akọwa na ị na-anya n'ife onyonyo akịta anụnwa n'ihi afọ na nke nwoke gbanyere live video ya wee na-esi nri ọdụka na-esi spageti na ọkwa ya bụ nri ka ọ nọzi wee na-esi. Wee kụọ aka n'ọnụ ụzọ, o wee jee mepee ụzọ, o wee bụrụ nwunye ya ọnụ na-afụ ebe anụnwa kịta. O wee sị ya na ya kedu ife ọ natara kịta anụnwa ime. Nwunye ya nọkwanụ wee na-aza kọọlụ. Nke nwaanyị kwurizie okwu wee baa n'ụlọ, nke nwoke nọrụkwa ebe anụnwa na-esi nri. O tegha aka, nke nwoke wee bido wee kọbara ndị nọ na live video ya akụkọ, wee na-agwafa na nwunye ya na-agba n'ilo, na nwunye ya bụ Kezaya na-eyọkwara ya ọbụna onye hụ, na nwunye ya bụ ukwu nnu n'ọladịkpọ n'ọladịpụtụ. Ka nke nwaanyị nọzi n'ime ụlọ wee nụ ka di ya nọzi na ya bụ live video wee na-akpọrọ ya. Nke nwaanyị wee si n'ime ụlọ wee pụta wee nọrụkwa ebe anụnwa wee na-agwa ndị mmadụ na di ya esokwu eke, na di ya bụ Kezaya, na di ya bụ mkpi na-agbara ọha egwu na-abalị agba aka. Nke nwoke nọrọ ebe anụnwa wee na-agwa ndị mmadụ na nwunye ya ebutegokwa n'ọya wee binye ya, na o nwebeghị ụdịka ọya nwunye ya ebinyebeghị ya makoro kakusu makoro ife nwa onye ọbụla bụ onye ọta ngarị, na nwunye ya ebichagokwa anya bụ ife. Nwunye ya nọrụkwa ebe anụnwa wee na-agwakwafa na di ya ebu ya ha ọya, na di ya ebigo ya ọya. Emechaa di ya nọrọ ebe a wee na-asị na afa na-aba ebutechagokwa n'ọya nya afa bikisiziri onwe fa. Ka nke nwaanyị na-amanyeziri di ya ọnụ n'ife di ya na-ekwu, di ya wee nọrọ ebe a wee na-asị ya na ya si na live video ya pụọ, na ya ji agbanye foonu nke ya ka o bidokwa wee na-akọ nke ya na live video nke ya, na ya ada na-akọ ife ọ na-akọ na live video nke ya, na ya si ebe anụnwa pụọ. Wee na-akọwa na nke nwoke onu na-afụ ebe a na ọ nọkwa n'ihu akwụkwọ, o sokwa eme ife anụnwa anyị na-eme, and na onwegokwanụ ọtụtụ followers na-efolokwana ya. Nọọ ndị followers ya ka ọ gbere live video ahụ na-afụ ebe unu na-anya ụnụ ya afụkwara na mmadụ ka nkụ na ya bụ live video, ma ndị na-etinye like, ma ndị na-amụ amụ, ma ndị kpọghepụrụ ọnụ ebe fa na-abụ na wee na-akọ ya bụ ọnụ. Wee na-akọwa na ka fa na-ekwu ife anụnwa ndị mmadụ che n'ife egwuregwu. Nke nwoke na-agwa nke nwaanyị ya amanyezinarị ọnụ n'ife ọ na-ekwu, na ya si ebe a pụọ. Nke nwaanyị na-amụ amụ na-alịpụrụ anyịkwa nke nwoke ife ọ na-ekwu na ebe anụnwa unu fụrụ fa nọ kịta anụnwa anọkata. Nke nwoke asị nke nwaanyị na ọ bụ na o sighi ebe a pụọ kịta anụnwa na oyi eji mma do na kichin o ji esi nri ebe a kịta anụnwa sụọ ya, o wenyitecha anya bụ mma ọtọgbọkwa ya. Nke nwaanyị na-eche na ife egwuregwu ka a na-ekwu, n'ọkwa ife a ka a na-ekwuzi. Live video anụnwa unu na-afụ ebe a wee kọtụa fa wee bidozie ọzọ live video ọzọ ebe nke nwoke nọzi wee gbuo nke nwaanyị. Ebe a ka nke nwoke jizi foonu ya wee chenjizie akwa ọzọ wee yiri singlet brak anụnwa unu na-afụ ebe anụnwa wee jide anwụrụ ọkụ n'aka. Amaghị nọ nna anyị bi n'ime ọfịa ka ọ na-aṅụ, wee welụ mmanya ọkụ adịnya bụ mmanya ọkụ ọha agba ya na kọpụ o buru etu ahụ wee na-aṅụ ya. Nya ka mola ya wee na-agbagota ka ọ na-aṅụ ya bụ mmanya, ka ọ na-ese ife osise, ka ọ na-aṅụrisi isi. Wee nọrọ ebe a wee na-agwa nwunye ya na ya si na live video pụọ. Nwunye ya ekweghị apụ. Nke nwoke wee jee weta mma wee na-agwa nwunye ya na ya si na live video anụnwa pụọ, na ọ bụ na o sighi ebe a pụ na ọ ya amakwana ya anya bụ mma. Nke nwaanyị a na-agwa nọrọ ebe ahụ ọ chọghị ịpụ, and ọfọ na di ya ebu mmanya ọkụ welu anwụrụ ọkụ na-akwụ n'ọnya na ọgbagonyitego odugo hai. Nwaanyị ekweghị apụ na ife nke nwaanyị meziri bụ obi ebe ahụ di ya nọ na-eme ewo nya ndị agha bụ mmadụ na-ekwu okwu ị na-etinye aka na ọ na-asị ifu na onye ahụ na-akọgheri maọbụ na ọ masị ọzịkwa n'ife, maọbụ na ọ na-akọfusi akụkọ. N'ọkwa ife a ka nwunye ya nọzi wee na-ekwu. Ụfọdụ ose nọọ isi ka nke nwoke kwarụ nke nwaanyị n'aja, ebe ụfọdụ nọ wee na-asị na ọ bụghị isi ka nke nwoke kwarụ nke nwaanyị n'aja, n'ọnya bụ mma o je weta ka o ji wee sụkasịcha nke nwaanyị n'ahụ. Maka na mgbe ahụ ife afa na-abụ na-egbodozi na ya bụ live video gbanyezikwanụla agbanyụ, na ife afụziri bụ ebe ozu nke nwaanyị tọwezi n'ala. Nke nwoke wee buru moto nke nwaanyị wee gbafere ọsọ. Nọọ ndị nebo bụzi ife kpọrọ ndị polisi
na mgbe ndị polisi bịarụzi na-eme ka ama na ya enwetakwanụ ndụ nke nwaanyị ka ama na ya adịghị na nke nwaanyị adịghị osi ebe ahụ wee nwa na ka nke nwaanyị nwụzi ka a nọzi wee na-agbasa ozi na-achọzi nke nwoke achọ na ogburu nwunye ya wee gbafere ọsọ wee na-akọwa na nke nwoke si ebe anụnwa fabi wee jee na steeti ọzọ ma na-enyechago ndị polisi niile infọmeshọn maka ife nọ na-eme na Amerịka. Wee na-akọwa na mgbe ndị polisi nọ n'ilo wee na-enenegasị moto na-agbafeta wee bụ na nke nwoke abụzi moto wee gbafeta wee na-agwa ya na ya kwụsị na ya bụ nke nwoke ekweghị akwụsị na ife o meze bụ na ọ gbanataziri breeki ka ọ na-akwụsị bifo ịmara ife na-eme o wee mepụta egbe na moto ya wee tụkwasị ya n'isi ya taa wee nọrọ n'ime moto ya wee bụrụ onye nwụrụ anwụ na ife anụnwa na-eme on Satọde anụnwa na-afụ na June 2025 na nke nwoke unu fụrụ ebe a egbugokwa onwe ya nwunye ya ogbugokwa nwunye ya ụmụ na-abụfa mụtara abụrụgokwa ndị enwe nna wee sị ka m wetara unu maka ndị nọkwa na alụmdi na nwunye a na-anụ tigbuo zogbuo na-akụ ọgbọ nne nna o kwesịkwaghị unu eme burukwa na akpa unu ka unu nawa alụmdi na nwunye adọrọkwa n'eluigwe onye nwụkwara anwụ bụ ya gbakwara ụzọ abịa n'ebe nke nwaanyị nọ ịfụ na di gị achaghị anya laịfụ vidio di gị tinyere ọ bụghị fonu nke ụka o ji wee nọrọ ịbịa na laịfụ vidio mmadụ ọ na-asị na agụ pụọ ikwechiri na ihe apụ nọrọ ebe ahụ na-eme ewo and gụnwa na onwe ọgbụkwa nke nwaanyị efu di ka o bu mmanya ọkụ n'aka were anwụrụ ọkụ na-akwụ iji wee gosi na bren ya agbagotago na o ji ọzọ anya ya eme na ife ọ nọzi kịta bụ anya nkwụ ka o ji eme ya bụ ife ọ na-agwa ahụ na gụsi ebe a pụọ o buru mma n'aka ị nọrọkwa ebe ahụ kwechiri na ihe apụ kedu ụdị alụmdi na nwunye dozi na ife nke a bikonu onye ọkwezikwaghị eme ya gbasaa kịta anụ wee gbugo di gị egbugo onwe ya ụmụ ụnụ na-abụ abụrụgo na-enwe nna n'ọkwọnụ nke a ka a na-akpọ ọnwụ ọkpọchi nte ọkwọ nke a ka a na-asị na ọnwụ na-egbu nwa nkịta na ọha anụ isisi nsị ife ekwesịrị ịgbachibido n'oge agbachibido ihe ọ bụrụ na nke nwaanyị anụnwa na mgbe adị ya na-asị ya na ya pụọ na ọ pụbalụ mgbe ahụ odokwe kafa na-abaghị abụ ndị nwụrụ anwụ nke anụnwa na-agwa ya na ya pụọ ọ nọrọ n'ihu di ya na-amụ amụ na-eme ya wo ịma na ị na-eme ya ife na ndị followers ya ya da afụ ya asese na ị na-akparị ya ma ọ bụ na ihe respect ya and kọmentị ndị mmadụ ya da edekwuzi ebe ahụ ya emekwuzi nwoke iwe na ọnụma a na-afụzi ya ụfụ n'ahụ ka isi amụ ya amụ ma nke ndị mmadụ ya da ekwuzi na kọmentị ọ na-agwa ọ na-agụ pụọ ya pụọ nwoke wee were iwe ọkụ wee gbuo nwaanyị mmadụ nwoke mmadụ nọkwa ebe a na-etiri onwe ya nri ka ndị followers ya fụ ka o si esi nri fụkwanụ na ọma esi nri nwunye esi ebe o si bata ọ bụkwa na ọma mgbe di ya na-ekwugheri ọ gharụkwa ya pụba nke ọbịa na-asa ya nya bụ okwu ọ bụrụ ntụ agafati wee nwụ na ndị nya bụ ife ya emetụ n'ahụ ọfụma abụ ụmụazị na-abụ unu kpọpụtara ụwa onye nke dị 3 years na onye nke dị 7 months and onye nke dị 7 months unu mana ọka na-aṅụ ala kịta anụnwa anapụgwa ya ọnụ n'ala nne ya nwụọna nna ya nwụọna amama onye ahụ akọrọ ụdị ahụka ịbụrụ nwoke bụrụ nwaanyị malụ mgbe onye ọ bụ gị na ya si mba malụkwanụ mgbe o si malụ mgbe ọ na-ewe iwe ọkụ maka na iwe ọkụ ajọkakwọ malụ ụdị mmadụ gị na ya bi n'ụlọ ọ bụrụ onye iwe ọkụ ọ sị ya kwa anaghị mba chagharị ya mgbe ahụ maka na ọ bụ na nke nwaanyị ma ụdịka nwoke ya na ya bi mgbe a di ya na-agụrị ọ na-ekwe o were nwayọọ nyere ya efe n'ụlọ ozugbo emechaa ochi ya takwa azụ fana abụ maka fasikwana wee na-ekpezi ya asị na nke nwoke nọ maka ife ndị mmadụ na-akọmentị ka o ji wee gbu nwunye ya ka ya asị n'iwu ọkụ ịma na fana abụ nọ n'ihu akwụkwọ onye a nwee followers kama nke nwaanyị eje gbenyekwa foonu nke ya nọrọ ebe ahụ na-akpọrọ di ya na-akọta ya nke ọ hapụ foonu ya jee na nke di ya fana abụ na-atụghatị okwu onye agwa onye ya asị mkpụrụ obi fezu na ike na ndokwa ka ogene fe anwụ ugwenu